asị na ndị udo na-achị ndị nke nọ n'Oba Anambra State na fa na-ezuzikwa ochi. Bịakwanụ ka unu nụrụ nke nna anụ na-asịkwa na ndị udo na-achị ndị agụ na-eche mba nke ndị Ọba na fa abụzikwa ndị aka na-akpa aka ndị oshi mma. N'ọkwa mkpụrụ mmiri gụọ afa m na-ebi n'ime ọfịa gụọ afa fa ebula egbe fa na mma fa wee jebe ebe ndị mmadụ bi n'ụlọ. Ọ bụ na fa kụwa aka imepe ha fa ewere ife niile fa ji wee kụwasịcha ụlọ. Asịkwa na fa na-eburu ma jenareto na fa na-akpakarịkwa ma windo ma do. Na o nwere okwo nke fa fụrụ hapụ na ịhapụkwu obedi iji arahụ ụra na fa ya eburukwu ya n'isi wee narie ma mechin ndị mmadụ. Unu ya abịakwa ka unu nụrụ na ọ bụrụkwa m kọrọ alejedirio ife mfụkwa n'ihu akwụkwọ ka m wetara unu makwa na ndị udo ya achị nke ndị Ọba anụnwa a na-ekwu maka fa na-enweghị otu nwata nwa agbọghọ bụ onye ụzọ Delta steeti bịara ife a na nna ya na anya bụ Ọba fa wee jide nya bụ nwata nwa agbọghọ wee dọkasịcha ya akwa ya gbaa ya ọtọ. Nke bụ na nwata nwaanyị pụtara n'ihu akwụkwọ n'ebe anya m onye isi ndị udo ya achịpụta mgbe ahụ ti na-ekpezigwa na-enyere nwata nwaanyị ego. Ya bụ nwata nwaanyị pụta sị na fa enyela ọkụ ya achịcha na fa enyela ọkụ ya afọ na fa na-ebo ya ebubo ama na unu fụrụ ya bụ ife ka ọ gagharị n'ihu akwụkwọ. Ndị mmadụ ji wee na-asị ọ na-abụ na ndị udo ya achị nke ndị Ọba na Anambra steeti na nke fọdụ iche na ndị udo ya achị na nke ndị ọzọ nwere na Anambra steeti. Ofu onye si na ya adịghị surprise na onye nke bụ Obi Cubbana enyelu m City Boy Movement na oyi ebugoro ụzọ wee dozie Ọba befa na-adụ mma n'ụlọ wee pụba n'ezi. Na ya kedu ife o ji wee impawa ndị yutu Ọba befa n'oge Disemba na ibe ya eke ma shọtụ bọọsụ ma keke ma ọkada ma ego na onye nke bụ Obi Cubbana na onye edu mmadụ nnu mịafọba kere fish ma ọ bụ azụ ihe ji wee si ofe mịafọba akpala isi na onye nke bụ bele na wọta n'okelu ma akpara isi ma indomi ma ndị otu ya na onye nke bụ Obi Cubbana nwee nyelu City Boy Movement na enwelọkwa nke o nyelu ndị Ọba befa na fa adịrọ sọpraịz n'ife na-eme n'Ọba na ya bụ Obi Cubbana na ya jee mara ife na-eme n'Ọba n'ebe ndị udo ya achị nọ na befa nọ na ndị yutu befa na ka eti apụta n'ihu akwụkwọ a mbụ ndị fa letara na n'ebe anya m ebe ofu onye nọ n'ihu akwụkwọ wee na-asị na ụnụ adụ na sọpraịz na ụnụ anụ nwafa na-abịa asịkwa na ụnụ anafa ewere gị emelụ kọstọma. Na mkpụrụ mmiri na igbo gụọ afa fa abịa na ụnụ abịa kụwa aka na ndị bi ebe a kwapụsigo ụmụ onye si na ụnụ adụ na sọpraịz na-enwere ike ọ bụrụ na onye mbịambịa gojaa na ebe anụnwa wee lụọ ụnụ anụnwa na-enwere ike na ọ bụghị onye Ọba befa alụrụ ụna na ọnya kafa ya eji wee na-eme ife afa na-eme kafa chụsịsịa ndị bi ebe a kafa wee nalụkwa anya bụ nwoke eletara naanị ya. Ọgwụ ife mfụkwa na kọmentị ka nke ọrụ unu anọkwa m ebe ọ nọ wee mee ebe ụfọdụ tiri ya bụ Obi Cubbana nwekwanụ City Boy Movement na ya gbara ọsọ jebe na Ọba befa ka o jee na sponsọ ndị udo ya achị na ndị yutu befa ka ha ji akụkọ a na-anụ n'Ọba ka anụ debie. Atiri Obi Cubbana na ya ji edozie Ọba befa na ife gbasara udo ya achị na ndị na-agba eletiti afa na-analụkwa fa anafa na ndị mmadụ na-agbazikwa ọsọ n'Ọba na ya ji edozi ebefa na-adụ mma n'ụlọ wee pụba na-ezinye na City Boy Movement ya nwa na ya jee impawa ndị yutu befa gonyeti afọ ife ndị ọrụ nche nọ na befa dọbụrụ alụfa salari fa ka akụkọ ọjọọ a na-anụ n'Ọba ka ọ kwụsịnata ka nhapụ unu ka unu gekwa ifefa kwuru aka mụ na abụ m ajị adịlọkwa ya ife mfụkwa na kọmentị ka nke ọrụ unu. Biko ụmụnne m ana m ekene unu ọgbajikwa wee dọrọ ọzọ maazị Kenechukwu Chinonso ebe a ka ndị Udogachi na biko sị ya abịa ebe a ka ndị Udogachi bịa 2 days ago wee tụchicha bọọsụ niile n'ebe anụnwa kpụkọrọ ndị niile ha kpụkọrọ ma jenaretọ ha o ma fon ha niile o ma pawa bank ba ma tọọchị fa niile kpoli ya gas station landlord wee bịa jebe elu n'aka ndị Udogachi ha wee chee na ha adịbọ free n'ụtụtụ anọ ka ndị Udogachi kwesị ya na land ya na ya dị ha onye nke na-eme vidio si nọ n'ime ọhịa ka ọ makpụrụ ya si n'ime ọhịa wee na-apụta n'ụtụtụ ọsọ egwu Udogachi ha madọba gba ha sị na ebe ha na-agba ọsọ ha ya na-achitekwa ọzọ unu ma na-enyekwa ha ego ebe a na ego dị ya na kemba o nwere ihe anyị na-agọsị ọ bụrụ na ndị oshi bi ebe a ọ na ndị kidnappers bi ebe a ndị Udogachi nwere aka ebe bụrụba mana duto na-enyekwa ndị Udogachi ego ebe ha wee fụzi ebe a si nni. The worst thing an Igbo man will suffer is to be a slave in Igbo land. The worst shame of an Igbo man is to be a slave in Igbo land. A whole Anambra State, we are living like a slave. Governor's security outfit has turned to kidnapping squad. This is nothing but kidnapping. Udogachi Oba, there is nothing you can tell us again. Yes, if you can come and pack these boys and go to your station only for them to bring money, release them, it's nothing but kidnapping.
And no matter how you people operate, Governor Soludo must know what you are doing in Oba. How many bikes you see? Yesterday, I spoke with PG. PG told me that he was never aware of this thing they are doing and he's going to call them. Maybe after PG calling them, they feel like they can overwhelm. It is still the same Udogachi Oba that naked a copper, a female copper. Why are we suffering under Udogachi in Oba? Udogachi Oba, I have a question. Is this still the same Udogachi that Soludo brought in Anambra State? Is this still the same Udogachi in Oba? The Udogachi that carried Omar he trained, is it the same Udogachi that is in Oba? We are asking these questions. Wearing masks, creating fear everywhere. If you say they are criminals, take them to police station. PG promised to call them. Yet, they still came here this morning only to pursue these boys inside bush. If anything happened to people living here, they are living in fear. They all run inside. They're afraid. They don't know who's who again. Come back. People here are living in fear in Anambra State, Igbo land. You are telling people in Lagos to come back. People in Kano to come back. In this situation, shame on us. Shame on us, Igbos. Igbos, shame unto you. Just video one. So now, make a film. Because Igbo Youth Movement, I'm making coordinator Anambra State chapter. Mazi Kenechukwu Chinonso. Because they can swear no report. If Udogachi, their name na Oba. If I'm not by Pillar Estate, the name United City Resident Landlord Association Oba. If Udogachi their name, so Ototo can be a level at on Monday. So those guys were not video ever. When Udogachi so Bakasi don't marry. Bakasi Unufuya, I'm going to take Abaka. Akunufuya, don't have a couple. Udogachi Soludo will put it. Kahachobandi kidnappers. There's an abacado on them mad. They blue machine hanging in the yard. Oh, yeah, they're able machine. You can make it now. Yeah. So, the pay has on car. Put a video. If I didn't come and cable on, Faso didn't come back a people. Well, you can't work it. Has a couple this door. Has a couple this door way better before. There, my window marker in there. Maybe see. Destroy our window for me. Even if we have, I am a Jew job in Nani. What we call them, I am a Jew job in Nani. Because if I believe, normally people get never. And they push Uba Anambra youth to war. If it's a Ludo, whatever, had to ban the kidnappers. Oh, but now for kidnappers, no be ever, nobody will talk. Maybe ever will send machine no matter. Bakacha dog and we still have 150,000 now. We buy na office of the Oba. All the very pitiable. Oh, two I can do bogus way busy. Even to Pajobo, oh, two I can do bogus. Yeah, I'm much also na Yoruba, but also no Guausa. Not one I need.